ọ bụghị naanị imerube oke omenala eji mara ndị Okija dịka esi wee hụ na ọya bụ ọgbakọ ebe a na-eme ihe jupụtara n'ihe mmemme dịgasị iche iche kama ọ bụkwa oge natara unu maka ndị Okija ma ndị nọ n'ụlọ ma ndị nọ na mba iji wee merube ebe mmemme a na-eme ofu ugboro n'afọ bụ nke a mara dịka Asara Okija Festival. Ya bụ mmemme na-egosipụtakwa ọgbọ afọ 7 nke onye eze ọdịnala ha bụ Igwe Emeka Okezie ji wee nọrọ n'oche eze. Kenechukwu Chukwudị gara wee sonyere ha wetara anyị akụkọ ka o si wee gaa. Eze ọdịnala nke obodo Okija bụ Igwe Okezie kọwara mmemme Asara dịka mgbe aka na-achị obodo Okija ji enwe mmekọrịta nyegere ndị obodo Okija, bụkwara mgbe o ji ekpe ekpere maka ọganiru onye ọbụla. Kọmishọna na-ahụ maka ụkpụrụ ọchịchị, ihe gbasara echichi yanakwa obodo bụ Maazị Collins Nwabunwanne kwupụtara ihe dị iche maka mmemme ahụ, ọkacha ka ndị Okija si anọkọ ọnụ dịka ụmụnne ma tokwe eze ọdịnala ahụ maka ọlụ ya. Onye na-anọchite anya Ihiala Constituency 2 na ụlọ omebe iwu nke Anambra steeti bụ Honorable Golden Ilo yanakwa nnukwu mmadụ n'obodo Okija bụ Chief Nwabueze Ume kwuru na mmemme ahụ bụ nke ndị mmadụ hụrụ n'anya rinne, bụkwara oge igosipụta ịhụnanya. Ndị ọzọ kwuru okwu na oge mmemme ahụ ndị gụnyere onye nọbugoro na ụlọ omebe iwu nke House of Representatives bụ Honorable Ifeanyi Moma, otu onye na-eso achịkwa obodo Okija bụ Chief Hyacinth Ọhachọsi yanakwa otu onye na obodo ahụ bụ Maazị Izuchukwu Ojianala bụ ndị kwupụtara obi aṅụrị ha maka mmemme ahụ site na Okija. Aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa EBS.